no male tu siade oro so nu no male pisi kwado ogbo nu no male bi ne debisi ibu ka mo na tunenu wa maka na atwa inu ogbazu ofeke yale nanya ofeke amarozi mgbekelo nkogwa na na-elerozi ọkụkụ jili n'ụlọ maka na ilesi anya emesịa na ị ga nata ụlọ onye ilebela ọkụkụ ga-abịa zụ ụgwọ ya bụ na na-emejọrọ onye ụlọ n'elu ụwa na na-eliro mmadụ n'ime ogbiye na ndị bụ ndị obodo malụ ndị mbịambịa mana mbịambịa dị abụ eze n'obodo onye ọzọ na siko na-echi eze n'ọbụ n'obele mmiri siko jeziọma mbala mmiri ebula ya okwo ka mụ nnekwu nne n'ụwa ị ga-emere onye ụlọ ebe ị gị ga-emere onye ụlọ ebe ị ọrụ ọzọ n'ụlọ mmaleta osiade onye ụlọ ebe ị onye ụlọ bụ nwanne yi onye ụlọ ezi ọyị onye ụlọ bụ ezi ọyị gị ị ga-emere onye ụlọ ebe ị onye rike nne n'ọbụ na biye adị emela onye ụlọ ebe ị ebe ị bụ na akpa adị emela onye ụlọ ebe ị onye ụlọ ọmala ebe isi eje onye ụlọ ọmalụ mgbe na nata onye ụlọ bụ onye ogbe eyi onye ụlọ bụ nwanne eyi ị ga-emere onye ụlọ uko na a na-egburu ọnwa ọnwa mgbe ọnwa na-eti adị emere onye ụlọ ebe inweke ego n'ọbụ n'ime ụlọ a na-emere onye ụlọ ebe igi onye ụlọ ọmala etu osi adị onye ụlọ bụ nwanne adị emere onye ụlọ ebe igi adị emere onye ụlọ ebe igi ụlọ ọmala etu osi adị ekwu mgbe otu eweli ya ọkwa na oke bi n'ụlọ gwala oke dị n'ọbịa na azụ dị na ngịga ya bụ na onye na-egwu onye na-ene ụwa eziokwu n'isi gacha ya ghọọ olisado onye nwegwu na mụ na-ebecha abụ m onye agụleri n'otu ọcha ịma na mmanya fụ onye ọmala obezi ugwe na onye amụma dị adịle n'obodo nniene n'ụwa okwu olisado na na-emerozila onyu na-ebi nsiko na-echi eze n'obele mmiri nsiko je n'ọma mbala nọ ga-anwụ a na-emerozila onyu na-enye nga
maka na onye ụlọ malụ etu isi kwado ọrụ ọzọ onye ụlọ malụ mgbe ijelu nata ọrụ ọzọ onye ụlọ malụ ebe ị na-akwana ọrụ ọzọ onye ụlọ na-enyo gị iru maka onye nọ mmadụ nso na-anụ isi ezie ife mesie mmadụ ikene n'ụwa subo obodie ọmalụ m onye inye aka ọdọ nso egwu olisado onye nwe egwu n'ọbụ ninu inu bụ mmanụ ndị Igbo ji eli okwu oke malụ oge lugo mgbe anyị ji abịa mgbadala ofekechalụ m n'ụzọ nna m nọ n'egwu obi n'etiti onye agụleri ka mụ na-akpọ egedidebelu mụ ka mụ kweje a na-egburu ọnwa mgbe ọnwa na-eti adị emela ọnụ na-ebighi a na-emela ọnụ na-ebighi adị emela ọnụ na-ịnyanga onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ onye ogbe a na-eli onye obodo eli adị emela ọnụ na-ebighi imejọ onye ụlọ na ị ga-anata ụlọ adị emela ọnụ ụlọ bi onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ ezi oyi onye ụlọ amalụgo etu o si adị onye ụlọ amalụ ife na-eme onye ụlọ nọ nso adị emela onye ụlọ bi ọrụ ọzọ onye ụlọ amalụ etu o si adị onye ụlọ bụ ezi oyi onye ụlọ amalụ iru n'azụ a na-emela onye ụlọ bigi onye ụlọ amalụ ebe ị na-akwa na onye ụlọ bụ nwoke onye ụlọ amalụ ebe ị na-alarụ a na-emela onye ụlọ bigi ime ebe bigi jebezie n'ilo a na-emela onye ụlọ bigi onye rike nne n'ụwa ọnọdụ na-abịa onye ụlọ amalụgo ife na-eme onye ụlọ amalụgo ife na-akụ onye ụlọ nweta ọgwazi ndị mmadụ etu o si adị onye ụlọ malụ etu o si adị ị ga-emela onye ụlọ bi onye ụlọ ga-akpọrọ ụka afa gị n'isi nwanwu nwe gwuo nnọọ n'ebe abọbi ọbụna ibute ike ilu elu obodo imebe ebi mana ị na-alụ elu na-ewusazie n'arụ maka na adị emela onye ụlọ ebi ọkwa onye ụlọ ga-akpọlu gafa gị n'isi onye ilo bịazie ọkpọ ọgaine gị mana ejiri ọgaine mama mmadụ gị malụ okwu ka mụ na-ekwu n'eme ọ bụ na ije mgbago ebute ike ịnata obodo biko wụsa arụ maka na o nwelu ndị nọzi n'iwe jebe onye nọ n'ụlọ nọ n'ụlọ onye nọ n'ezi mana jopromoto kwuru okwu n'ụwa na-abawese ụtọ ọnwa nna dị n'ọbụ ọnwụ olisado onye nwekwuo na mụ nnukwu asị onye jebeli ije n'oge elu nọ maka na a na-emerozila onye ụlọ ebi mana onye na-egwu agwa onye na-ezo onwe ya maka na agwa na-egwu egwu na-ezo onwe ya onye nwelu ntị ọbịa n'ụlọ ya onwere ife ị ga-asazi onye ụlọ n'isi onwere ife ị ga-asazi onye ụlọ kokwete ife ịsala onye ụlọ n'ezie nọmalia ịsazie n'ụsaza na n'onye ụlọ nọmalia ịma na ibulu moto pụtazie n'ilo onye nọ n'ụzọ ga-abanye moto yi mana onye nọ n'ụlọ nọma mbanye moto yi onye n'ụwa inu ka mụ na-atụ Olisado ya bụ onye mmachifu onye ụlọ ibelebele
ịmacha basịla onye nọ n'oge sugini ịgba ya lịala onye nọ n'oge aka onye nọ kwadozi kpọ kaseti ọkpọsie kaseti ọkpọzie CD mgbe afọ ikpeluzie nọ na-eme a na-emela onye ụlọ bigie a na-emela onye ụlọ ebigi ịkwado mmachi ijebezie n'ilo na-adị amata n'ime ụlọ udogwu kwado kebezie n'ilo udogwu na-ekere ọnụ ụlọ ọ bụ n'ibu dike ijezie n'ụbọgụ n'ilo odogwu na-ekere ọnụ ụlọ okwo ka mụ na-ekwu nnụnụ onye nwere ntọbi aga anụla egwu nwo mmanwụ nwegwo nọ onye ụlọ bụ nwanne onye ụlọ bụ ezi ọhịa onye ụlọ malekwa isi larụ onye ụlọ malekwa isi teta onye ụlọ malụ mgbe ị na-eje onye ụlọ malụ mgbe na ije ya lụsie dị ga natụ nọ ilute ikwu dozi onye ụlọ o nwere onye katọzi n'ilo a na-emere onye ụlọ ebigi onye ụlọ bụ nwanne bike emejọ nọ n'ụlọ onye rika nne n'ụwa ọnọlụ na-abịa ebigi bụ n'akpa onye ụlọ maletu si eje onye ụlọ maletu si ade onye ụlọ maletu si kwado oyole ma kpọrọ mme ka mbụlegede jebezie n'ime ogbe ọ bụzi ebe yi ka mụ na-eje ka njega kenezoyi mụ na South majikadagbudagu chukwebu kilo okpukpe ifu chukwebu kilo okpukpe oyimo naik na South ọgaranya obotogbo nwa nwa onye ọba bịa mmanwụ Olisado onye nwe egwu kwere eze omeọgọ elibagwago na South ndị lokwugbokwu ka Chukwu Olisa mebi feswalia agụzi onye afachi onye afa n'alụ ego yi n'ezie na ọ ga-abụ osimiri maka na osimiri adị ata ata kemalụgwa nwanyị ụmụọgale na nne ọba bịa ọkwa na Cape Town ka ijelu wekwana Nike onye ogbe na South Olisado onye nwe egwu ekene Nike kenele m lọlọ Mrs. Onyinye Chukwu Ilokpukpe mkpụrụ mma nwanyị onegade femenai mmili doledo Chukwu Ebuka ọ bụ na ịdị anụ ife ịdị afụ ụzọ ka ọ bụzi polu mere n'anya ịnara afụ dịbi n'isi egie ambụlegwu m jebezie Mandela ife ji malụ South bụ Mandela ka njeke n'ọga ndị ọga na South onye ọma Chief Ifeanyi Chukwu Kalụ Nnegade onye bụlegwu onye Alọchukwu ọgazi amaka mma onye n'ụwa ịma na-ejiri ọgazi agọ mmụọ chacha ndị melọkala anya na South akaligo ọga na-edu ndị ọgụ nọ na South n'aka ji wee kpọzie ka ọga ndị ọga maka ndị melọgọ na South akaligo ọkwa ndị bụ CEO Lavianto Lodge Club na New Owerri Lavianto bebe anyị na-ejezi egoli
onye deziela ja ntọ n'oge kwere Ifeanyi kenezieli m ndị lọlọ yi maka na abịa n'obi eze na-enwere ọtụtụ nwanyị egwu m keneli Mrs. Yolanda na Mrs. Franka Kalu nwanyị ọmụnụ ga-adị ụmụ nwanyị omenwelu n'obi eze ndị inyom ọgaza maka na South ka ibulegede gbajebe Asia ka jebe na Filipia ka nzute odogwu ife mekwa na ya kubigi eze mkpocha n'igade akubigi na Asia akubigi na Malaysia ọganiru n'ọga bụ afaye ezumikolobia na mpọ eze mkpocha na Asia eze mkpocha n'Igboland eze mkpocha worldwide ịmala akubigi nwonye mkpọ gaba n'iru ife mekwa na anyị n'ọgwụ ọfọngụ ijebe n'igejelu ịnaba n'ịga n'alụ ego yi n'ezie n'ọga bụ osimiri maka osimiri na ọ dị ata kemalụ akubigi onye jelecha n'emireti webulike mana ọ dịghọ mbụrụ onye ọma ifeme na ịnọbife n'egwu na na-emere ụlọnyụ na-ebi ka mbụlegwu m jebe Malaysia ka njega kene nwanne m dị na mba onye ọma Tochukwu nwa ikwu eze na ịga dị ịgba m kenele DPO onye ebe n'Enugu steeti ya ebe dị n'ụdị lokal gọọmenti ifeme na ya ezoghị m Tochukwu bịayilolisado onye nwegwu na mpọlọ ọkwa yipụ Chief Executive Officer DPO mini market na Malaysia Ailusienu na Malaysia anyị jebe na nke DPO ilu ebafu na anụ ewu nọdụ ya nwanne m ilu ebafu na anụ ọkụkọ nọdụ ya ilusi ebafu n'ife nni n'ọgbalụ kasa Tochukwu ikweze bozi Igbo ndụ na Malaysia Tochukwu kenezieli m lọlọ yi lọlọ Mrs. Kelly Ikweze nwanyị ọcha ezinne m lụ Deborah Chima Amanda na King David ụmụọma DPO na Malaysia ife mekwa n'unu n'ọgwụ ọfọmokolo ga-emere onye unu ebi ọnọdụ onye ụnọ malegosi ade onye unu ebi onye ụnọ bụ nwanne yi onye unu ezi ọyị onye ụnọ bụ ezi ọyị gị ị ga-emere onye unu ebi onye rike nne nọ bụ na biye adị emere onye unu ebi ife mekwa na nwanne nke m na nwanne tọlụ nwanne kolifọlụ ya nne na nwanne onye bụ onye ụnọ gị malụ na na-emerozila onye ụnọ ebe igi ka mbụlụ egede jebe Thailand ye ka njekene nwanne m dị na mba na Tai Uchechukwu Kelechi emetere ole oyibo katapila lia venu dia katapila lia ndị ilo anyị niile nu katapila jide ndị ilo mụ apịasịa malụgo budoza na ụmụaka ọlụ Uchechukwu Kelechi emetere ole echi onye bọọlụ ezoghị m na-egade ike kike n'ugwu ede Bangkok Kelechi kenezieli m lọlọ Mrs. Ngozi Uche nwanyị ọma ịma n'ogoli malụzie obi rie
ndị mmadụ asị n'oji ọgwụ anụ dị mana eziogoli bụ na ọka ịmalụkwa osoge mmemmanyụ n'ịgade aikwala lili jebe na temple ailuze na temple Chukwu Olisazanye ekpele ka anyị gbajebezie n'ụmụnya maka na enwelu temple n'ụmụnya ịmalụ Chifu Sunday Chinedu Nweke mmiri n'ezolọra mmiri zozie n'ọkọchị ka anyị golie mmiri zozie n'udu mmiri anyị n'ọfụma mmiri zozie n'ugulu ka obodo bụzieli ropu Olisadonye Nwegwe kene odogwu jelu ugwede na Bangkok bulike nata mmiri enwilo ka mụ na-akpọ mmiri kenesieli m lọlọ lọlọ Mrs. Onyeka Chinweke Ezinne mule Abraham Madabu Chinweke Diọkpala mmiri nọ n'ọfụnụ ọzamụmanụ ụmụnya na-egade obele nwa temple bigi onyoma temple ịma na mmadụ na-abụrọ Chukwu na mmadụ bụrụ Chukwu n'ezie n'ala ogeme Chief Onyeka Chinweke na-egade eze nnya n'ụmụnya odogwu okpotokpo nwa onye nya biko bili nwanne mmiri temple n'ụmụnya ife mekwa na ịnọbife mụ na gụnegwu mmiri n'ezolọra nọsi m kene oyoli ma kpọlume ka mbulegede na budumeze ka njeke n'okpotokpo nwa n'udumeze ka njeke na mmọnwụ njudumeze jidizi ebube ọ bụzi onye ka mụ na-achọ Chifu Sir Comrade Pius Njọkụ Onyoma ọzọ Chinyelu Ugo nke mbụ n'Odumagịa Chief Akụatụ Egwu Ezeọmọgọ ọkwa ngị bụ Executive Officer Pillars Energy Limited Macfidel Resources Nigeria Limited mmanụ dị maka inele Pillars Oil and Gas Onyoma Pilla keneli m lọlọ yi lọlọ Mrs. Onyinechukwu Njọkụ Onyoma ezinne m ụlọ ọmụmụ n'ịgale Olisadonye Nwegwu na m keneli oyoli ma kpọlume ka mụ bulegede na biro Israel ka mụ bụ egede jebe ka njega kene onye bụla egwu onye ụlọ ife mekwa na Chifu Agbala Nze ọkwụlọ ka nọmba 1 onye nwude ọgba bọọlụ ege Chief Austin Amanchukwu ejidewo na mụ kenele Ami Wonkachi bịa former Super Eagles nọmba 1 goalkeeper onye nnọgide na-agụlụ nwa agụ ọkwa na Junior Feke Football Club kisi bidekere ọkwa ịma n'ọdụm abụrụ agụ Ami keneli m lọlọ yi lọlọ Mrs. Chito Melebele jide mmiri Toledo nwanyị ọma ezinne m ụlọ ọmụmụ n'ịgade ọkwa na lọlọndọ m kisi wejebezi agụlụ ife menunu n'ọbụ ife mụ na gụnegwu ndị Boston na jide n'Europe gade onye ụlọ n'igwe bigie ị ga-emere onye ụlọ uko a na-egburu nwa ọnwa mgbọ nwa na-eti a na-emere onye ụlọ ebe inweke ego n'ọbụ n'ime ụlọ a na-emere onye ụlọ ebe igie onye ụlọ ọmala etu osi adị onye ụlọ bụ nwanne a na-emere onye ụlọ ebe igi a na-emere onye ụlọ ebe igi onye ụlọ ọmala etu osi adị ife mena nwanne ndị na m Chief Okafọ Sunday Stanley Onyoma ụlọ ndị ala nsọ
onye ụbụbọ gbọsala na mkpọ Rolandino onye mkpọ gaba n'ihu ezi oyi Olisado onye nwe egwu ọkwa ibu ebu trejọra nke ndị ụbụbọ yutu na mkpọ onye na-elodebe ego nke ndị yutu na nne mkpọ n'ọbụ Ebigi abụrụ onye lili isemo okwu Olisado onye nwe Dino bikolu lọlụ ya gaba onye nyeli trejọra n'ọdịkwa wọdị okwulefie nyere ụmụnne anụ kedu onye ga-akpọ ya Ogbuefi ka ndụọ ịma na onye chọrọ ichi echichi Ogbuefi n'oge gbuzili n'ụmụnne ya efi ịyala ụmụnna wee jegbuzie efi n'ilo ịma na o nwere onye ga-etugo Ogbuefi maka na otilakwa ekpọrọ ichele n'ụwa ịma na afịa n'ọdị n'okwute gị malụ inu ka mụ na atụnegwu maka tụzinu n'ọgbazi ofeke yale n'anya egwu mejebe Jakarta n'Indonesia ka njeke n'ezoghị mụ n'Indonesia Makelo na-ebuchi eze n'Igbo odogwu echi egwu ise na ịgade ise na Jakarta Indonesia otu brọtọp onye bọọlụ onye ọma okpotokpo nwa mụrụ n'Enugu steeti ise dọkwa n'Eziagụ ka isi eje ise na-ekenezieli m lọlọ misisi gịnị ka eze CEO Loras Royal Spa na Asaba mmanwụ ebulegede jebe Mandela ka njeke n'okpotokpo nwa na South Chief Obunnemode ezugo bịa mmọnwụ na-eme amala n'Igbo landị Balogu Lazarus Oluchie ịma na onye gbulachala nọ n'oze n'afụfụ maka na na-egbu achalachala na-esozi ogologo Ezeomogo n'Enugu ukwu ọkwa nke bụ CEO Triple P Trading Pty Limited na South onye ọma mmọnwụ na-eme ọgọ onye Enugu ukwu Balogu Lazarus Oluchie ọkwa ise mụ kenezielu ga-ezi oyi maka na oyilue unu ọbụlụ nwanne oyi ka nwanne ka na-akpọ Chief Maxwell Izumba n'Ibodogwu agba ego nkịtị gbanọfọzọ obodo onye ọma osisi ọma n'ipulu na niọma oju na-eme ọgọ n'egwu mekene oji ala ati agwọ ya Olisado onye nwe egwu na-egwunyela iyi n'ụwa Ezeomogo bịa na ndị gbanyela latine n'ụwa kaligo ọkwa ibu CEO Cristino Global Service Importer and Exporter Pty Limited odogwu ofu onye ji ala ati agwọ ya Olisado onye nwe egwu na mụ na-ebecha Balogu Lazarus Oluchie si mụ keneyi ife mekwa na yoka mụ na-ekwu ga-emere onye ụlọ ebi ọrọzi onye ụlọ mmalego si ade onye ụlọ ebi onye ụlọ bụ nwanne yi onye ụlọ ezi oyi onye ụlọ bụ ezi oyi gị ị ga-emere onye ụlọ ebi onye yuke nne nọ bụ na biye a ga-emere onye ụlọ ebi Ogidi nwere eze chụa ka njeje keneze ego na nkwele ogidi Nnamdi Obi ka na-egade
ịmala dankwa o ezi oyi obele nwa jelechia we jezi rope we kolu na we bulike we nata ife mekwa na yo ka mụ na kunegwu ọtabilo nye nwanne adankwa eze ọmọgọ negade eze mọni adankwa ezi oyi adankwa na dị eli onye bụ ọnụ na-eli na na-eliri onye bụ ọnụ nọ n'ime ogbe Ambụlegede jebe Cape Town na Mandela ka mụ bụ egede jebe anjega kene nnukwu odogwu na South Chifu Chukwuebuka Nriamanegade Chinemeze nke izizi na Nnedu ụgbọtọgbo nwa nwanne Nnewi n'Igade Ekweme na Adam Mary's Friends Club kedi n'obodo South Africa Donsu Trading CC na South Africa kenacho ogwefinu kefi gị ka mụ na kpọ okpotokpo nwa nwonya Nnedo n'idema ifeme na ya onye chichi n'Igade Olisadonye nwegbuo na mụ na-egbucha Chifu Chidozia na Juboguchi nwa na ya eze nwa onye Ọkịja kwechiri ikwetego ka mụ na-ajụ egbe a na-agba n'anyanwụ ọkwa mkpụla gele n'alụ n'iyi egbe a na-agba n'anyanwụ nwa onye Ọkịja odogwu okpotokpo nwa jelirobu jebili odogwu jelu Jamini we bulike nata ọga ndị ọga n'irobu jamo ife mekwa na yo ka mụ na-egwu n'egwu Olisadonye nwegwu na mụ nọ na mmanwụ egwe kenezieli mụ lọlọ misisi Rita na Juba nwanyị ọma ugewezi mba welu edi aka Yozi nne Mulizu Chukwu Wisdom na Juba Ikenga nya n'obi egbe Olisadonye nwegwu na-ekene Yozi nne Mulada Joy na Juba Adegba na gbanyanwụ nọ n'ofu ene mụrụ Victoria Tinenya na Juba obele nwa mụrụ n'obi egbe bịa Junior Chedezia na Juba bụ nwa na ya eze dị sekọnd onye ọma ekene kali ekene nne n'ụwa nwanne m eziokwu na ọ ga-abụ demedeme egbe n'isi mụ kenezienu nna ya eziokwu n'ọnwụ mmelita Chief Raymond na Juba akụ nwere ikwu nke izizi n'Ọkịja nabago nza iweghị nwanne okpotokpo nwa ịnọ si mụ kene ebe ọ bụ n'ịnọ papa biko golibe na nwa yo nọ n'ọfụma ebe ọkwa isi mụ kenezie nwanne nke yi Agebitili na Rome Chifu Chukwuemeka nwa na Juba nwa Chinawara ụzọ n'Ọkịja bụ odogwu Big Daddy na Italy egbe a na-agba anyanwụ si mụ kene egbe ọkwa isi mụ kenezieli ya ọgaghị na na-emerụla onye bụ ọnụ na-ebi igi Chifu Ifeanyi Ayika n'Igade oke mmiri na-ebu egbe nke izizi n'ihi ala egbe obele nwa anyị na-ekele ekwesị mụ gbazie ya okwu n'enu n'osisi kụlụ na Jamini amịtago mkpụrụ ọma n'ọkwanụ nyaka ụmụ nnụnụ na-eli Ambụlegede jebe Jama Machine ka njega zute nwanne ndị namba na Jamo Prisi Michael onye bụ Chiamobi bụ odogwu ọnụ ọrụ demba n'Igade onye achọpịa so n'ogidi nwere ezi nwanne Olisadonye nwegwu chọpịa so na anyị na-eme nwanne ịma na a na-emerụ ọlọnụ na-ebi abịa na Aguleri na-enwere ogidi Aguleri chọpịa so nwanne nke mụ nweze aka ịtọ gị ka mụ na-akọwa ụfọdụ zalụ peresi mana ọgbasị mana ịzalụ peresi n'ọbụ eziokwu
maka abịa n'obi eze na-enwelu nwa eze abịa n'ogidi nwere eze chụa ọkwa igwe ama obi chila ogidi nwere abịazie n'ata n'ikwu nne ọkwa osili ọsadebe n'anya chila naba abịazikwu nne nna ya na-abọ obi megwu bụ eze chila bọbụbọ ya ka ndị wee kpọọ ya nwa eze aka ịtọ n'ọkwa n'histri ka mụ na echonoma chọpịa so n'ogidi nwere ajemela onye bụ onye unebi ka mbụlụ egede chọjebe nwanne m maka na nwanne onye adị abụọ ya ka anyị na-agbazie n'Europe France ka njekenezi onye bụla egwu Mr. Chidube Ebeniza Uzodimma Bishop Kantata Nwajanegade ụkọchukwu na mmokele Bishop na Paris France totue nwa na nkwele zunaka Bishop Kantata Wonuruebo na nkwele n'Igade Bishop Keneli Mulolo Misisi Jessica Uzodimma aka eze nwunye nwanyị ọma n'Igade gosi mba bịa na Cape Verde West Africa nwunye Bishop ezinne mụla Akachukwu Kenneth Uzodimma nwa Bishop ezinne mụlụ Chimerika Bishop Uzodimma ụmụọma Bishop na Paris ifemekwa n'unu n'ọgwụ ọfọmụgo ifemekwa na nne kotu ọnwa eze nne nwanyị n'Igade Mrs. Chinwụzọ Catherine Uzodimma ezinne Bishop nwanyị nọ n'Ekene ezinne n'Igadela anyị ọyọma ụkọchukwu na Paris ọkwa isi mmụbụla egede jebebe ndị mmụọ alotezie nwanne ya nọ n'ala na ọnwụ n'ezie mere anyị ncha Late Mr. Kennedy Chidozie Uzodimma nọ n'ala na Chief Nnabụenyi n'ala na Best Game Video nwanne Bishop anyị si ka mkpụrụ obi izulike na ndokwa a minute silent for Nnabụenyi eweliyo kaibụlegede jebe Malaysia ka mụ kenezi ọnwa na Penang Chief mmadụ abụchi Nwodu Felix ọnwa na Malaysia n'Igade onye mba nọ n'Imo steeti Odogwu ụmụnnachi ụmụọgba n'Imo ka isi eje CEO of Foreign Doors Importer and Exporter Nigeria Limited ọnwa biko keneli m lọlọ Mrs. Chilenwodu nwanyị ọma ifemekwa na nwanne nke ya ọma Chukwuemeka Nwodu n'Igade Emi Gambia n'Igbo Odogwu onye ọma na-alụ Valencia na Spain kwechiri Kaibụlegede jebe ihe akpụ aka nọ dị na Nsụka Kemalụ Nsụka dị n'ime Enugu steeti ka njega kenunwe ji mamujemọnụ Denisi na Demian n'Ugande Ikenna na Nnabụike Ugwu ka mụ na-ekene ọkwa unu bụ Square Wing Movies ndị omeji nnukwu ejije wee malụ na ndị Asaba gabanụ n'iru ụmụ ejima maka na Square Wing Movies asalụgo ọkụ Gemelo onye unebi
ọrọzọ n'ụlọ maletu osiade ọnyụ na-ebi ọnyụ na bụ nwanne ọnyụ na-ezi ọyị ọnyụ nọ bụ ezi ọyị gị ikemela ọnyụ na-ebi onye rike nne nọ bụ na biye adị emela ọnyụ na-ebi